Lee anya ka efuru ife ndị ọcha na-eme ebe anụ a. Ị ga-akpọ ya they are worshiping idol or ị ga-akpọ ya they are doing their culture. Ị nwere your own opinion towards this, but onye ọbụla nwere ife o believe na ya. Lee anya ọfụma ka efu ka ha si celebrate their culture, but abịa here in Africa, mmadụ weta nzu na edo o weta ọjị, ọ bụrụ onye a na-agwọ ọgwụ. But ise ndị ọcha ha wetara ya ụka, lee anya ka efu ka ha si eme nke ha, ka ha si eme nke ha with happiness, ka ha si eme nke with obi ọma. But nke anyị bụ nshi na aja, ihe arụ ka eji mara anyị. Culture, as they said, is people way of living. So nke ọbụla bụ nke gị ijidesie ya ike, maka nke ahụ nke anyị bụ afa mmadụ zara. So line of member ga-efu ka ha celebrate their culture, ka ha celebrate their what they believe in. Ịghọtago? Share the video.